Anọ m na Busybody FM. Mụ na Kachi Nwaọgwụgwọ nọ na-akparịkọta. Onye awụ Nwada Busybody, nwaanyị ọma, olu gịrịgịrị. Nnukwu mmadụ. So maazị Ntamen makọwa gị bịa maka o nwere onye na-asa maazị Ntamen na-adalị ghọtara ya ọ ga-adịrị m mfe ichere. Ịhụ na asụsụ Igbo ebe m nọwụrụ nwa ọ ga-aka mma ka ibu ya na-aga. Asụsụ Igbo. Ma oge asị let us go iji mmadụ abụọ. So let us go. Ọ dị mma. Ana m ekele nna ahụ na-ekele ndị otu a ụmụ na-agba mbọ anyịnwa bụ ndị Igbo ihe ọzọkwara Naijiria na Afrịka mee ọ mba anyị biliri ka ha ga-ebili ọntụ na iwe ebili Naijiria na Afrịka ka nọ na mana ọ bụrụ na gọọmenti Naijiria chọọ ka anyị bilie ka anyị were aka anyị bilie onwe anyị nna mere mbụrụ na-agba self-help ọ dị mkpa biko ka ndị Igbo ka anyị jikọọ ọnụ dịka ụmụnne kacha mma bụ ka a na-akpọ gọvanọ Busybody gọvanọ sie m ike Thank you. Let's even look at it.